ndị ọma nne eji eme ọnụ nke onye chiri ya zere. Afa m bụ Maazị Obi Nwoye, onye odee abụ, onye jikwazi asụsụ Igbo akpalite mmụọ ndị mmadụ ezisakwa ozi ọma. Eji m onwe m agba nnukwu akaebe ihe gbasatara ọnatarachi, maka na ihe niile ndị a m gwara unu kịta na mbụ ha ncha si na ọnatarachi m wee chawapụta. Dịka m gbachara mbọ ịba mahadum gaa gụọ akwụkwọ ịbụ dibịa oyibo mana onweghị isi, emechara m baa mahadum gaa gụọ biological sciences. Agụchara m pụta nweta ọrụ na NGO nke ndị oyibo kpọrọ non-governmental organization. N'ezie ọrụ ahụ nyekwara m ọzụzụ na mmụta gbara mkpọrọgwụ dị egwu. Mana otu ihe na-atọ m ụtọ n'ime naanị obi m ụbọchị ụtụtụ, ya bụ ihe bụ ilu Igbo. Ekene dịkwara odogwu nwoke bụ Walter Enuora nke ABS, Anambra Broadcasting Service Television, na ejije ya nke akpọrọ Oruo n'omume onye agba n'ọsọ. Esi m na nwata m ụbọchị ụtụtụ wee na-enene Oruo n'omume onye agba n'ọsọ, ebe ha ka m si wee bute nkata kwuru nkata ilu Igbo. Oge ụka Katọlik nke Diocese Enugu mere emume 100 afọ ha gbara, agara nnọchite anya parish m n'Enugu na asọmpi eji merube mmemme ahụ bụ ịtụ ilu. Eburukwa m iko ọlaedo na nya bụ asọmpi wee nata na parish m. Ndị mmadụ wee na-ajụ m sị, kedu ezi ka m si tụgbusie ndị okenye niile bịara asọmpi ahụ n'ilu? A gwara ha sị na onye njenje ọ na-akọ onye isi awọ gbara akọ. Ihe ọzọkwa na-atọ m ụtọ n'ime naanị obi m bụ abụ nke akpọrọ poetry n'oyibo. Ana m agụ abụ a n'oyibo, na-edekwa ndị na-ede n'oyibo. Nnọkọtazi ofu mbọsị agụụ ịchọpụta ọnatarachi m zoro ezo wee bido gụba m gụsibe m ike. Mmụọ wee bịa bunye m uche idezi abụ niile m na-ede n'Igbo, tinyere iji okwu Igbo na-enye mkpalite mmụọ na-ezisakwa ozi. Ehi mgbe ahụ wee gbarazi ike n'ihe Igbo. Tata abụ m ngedegwu n'ilu Igbo, ngedegwu na-abụ, ngedegwu n'iji okwu Igbo nye mkpalite mmụọ ha ncha n'Igbo. I were ntị nụrụba kwukwu nke kpanakwukwu na-ekwurikwu n'ukwu osisi, maka na mụ bụ agụ ihe nji eme ile dị m na mbụ. Afụ n'ọdụm, afụ ihe ọdụdụ yikata akị, afụ icherie. O nwere abụ ndekwara, aga m atụrụ gị ugbu a ka ị ghọrọ taa ma fụtakwa etu o si metụta okwu mkpụ n'ọnụ. Isiokwu ya bụ mmechakọ. Mmechakọ. Onye akpụkpọ ụkwụ bara yiri, onye okpu dị mma n'isi kpuru, abada dị gị mma n'ukwu mara, ihe dị gị ụtọ oriri ribe, akpịrị kpọba gị nkụ ṅụba, inwe ọbụla akwụkwọ gụba, ịhụ ọnatarachi gị sodo, onye ihe ya na-amasị gị chọba, ịhụ ya na onye abụọ n'ụba, ọnwa nakọta tụọra gị guzo, tachi obi n'usi ike, merie ihe ọma, mere ibe gị ṅụrịa, ihe ọchị mkpa na ekpere chere n'oge ya onye gị ụsa were ọgwụ. Gị bụ nwa afọ Igbo na-ege m ntị, agụghị ịchọpụta ọnatarachi gị, gụba gị gụsibe gị ike. Yọba eze Chukwuoke abịa ama ka o nyere gị aka. Ị ga-ahụrịrị ya ma si na ya chawapụta. Ọhaneze na-ege ntị,
kpọtụrụnụ m ka m nyebe unu nkụzi gbara ọkpụrụkpụ gbasatara ọnatalichi. Ihe anya na onyonyo gị ugbu a, ị ga-ahụ akara ekwentị m, tinyere email, WhatsApp, YouTube na Facebook. Igbo bụ Igbo, ka anyị were n'ehihie chụba ewu ojii.